Club wenu United Pioneer wenu Pioneer Club wezuenu ofu obi na ọganihu ka anyị jibiri alile egwe mama mkpuchi ka nna ewe anaghị onye zuru na ọsụvenu alile egwe mkpuchi arọbịadurege mụ ana m agbalishi ka nna ewe mberede yiri dike n'enu ụwa mberede ka eji ama dike ewe ụmụnne m ụmụ Naịjirịa kedu ndị enyi na-akọwa wee nwere ndị enyi na-ekwu ọ bụ United Pioneer vaka anyị na-akọwa ọlụbalụrụ n'elu ihe ọma mere n'elu were ike haba eziokwu ọ na-akụrụ ya Pioneer oke osisi siri ike dị n'ugbo ebunugbelude agbalị m unu na mbụ ịbụrụ onye ori bụrụ onye ahụ abịakwa na Pioneer ịbụrụ onye asịrị gbakute ọbịa na Pioneer ịbụrụ onye nsị na bulie na bebe gị abịa na Pioneer ọganiru bụ nke anyị olu anyị na-ala ibe anyị ji galisi ya bụ na anyị na-agba egwu nwanne anyị na-enyere na nwaanyị aka ibe onye zọrọ ka ibie na-aza ibe onye kwuru ka ibie nne onye ka anyị ji gasị ya United Pioneer United Pioneer ndị ọma United Pioneer United Pioneer obodo oyibo niile anyị nọzusi n'ime ya anyị nọta Naịjirịa ebe bụ ka anyị nwere isi ọnụ ụmụ na nnukwu ibe na-ekwu onye ka anyị dị galisi ya ya ka mụ na-agba Pioneer United Club jidenika unu ji unu ana n'azụ klọbụ niile enwe anabasigo ma Pioneer ka na-aga n'iru ya wee na nwa na m akwa ụwa ma ikpe mara ma mgbagara mawa ụzọ rụrụ eze amanya ntị ga-emesịa tamazọ gara igeshe arụ ebu na mma bụ mbechu ma nazịkwa ewe ọlụ ya na-alụ n'ụwa nwa ndị be anyị ka Chukwu ji agwụ ya ụgwọ ibe ọ na-eme n'ụwa nwa ndị be anyị ka Chukwu ji ehedu onye ewe ya bụ ndị Pioneer unu ga-adị ka echi niile eziokwu echi adagwu anyị ga na-emenụ wee n'oge Chukwu ga-agba anyị onye ọbụla bụ nwanne ya n'anya dịka o si wee hebu onwe ya onye ọbụla bụ nwanne ya n'anya dịka o si wee onwe ya anyị na-agba egwu nwanne karịa a na-agba egwu ọnụ ebe anyị melerikagwani Pioneer ebe unu na-eneje anya n'ọtụtụ klọb anabasigo ihe lioba unu ekwene ka iyilie anyị agbamọnụ na-ekwula anyị ebu president anyị
dọkaka ewe shamanu nabi shaman biko chilani ai bobo solia ai bobo ebuba sai chief comrade Francis Nwakoye Shama oyi makiliga akiliga onye ikitoka igwe dọtụfọ ezi nwa na anyị keneligi n'alụgwa wonosolo ọnụ na-ekwula anyị okpukpere obidogbo dịvitoka bịa gbara egwe na mmanwụ keneligi ka anyị na-ewe anyị kpọba ebu seketịrị anyị aka na-edola anyị akwụkwọ Honorable Uchenna Ozuwem ọmụmaghala ọzọ wa n'ọfisi agụọ na anyị kenele gị Chairman Managing Director Legal King Advice and Technology ọghọmụdị na-ekwensu na Pioneer oyimụbịa wege ka dilo na-ekwu na ị ga-ejere kansụl ibesiri jeje ibere wee megwe n'ilo uche mmadụ abụrụ uche chukwu n'elu ụwa egwu anyị na-agba itegwu oyimụ Samuel Assistant Secretary na Pioneer Club Assistant Secretary Kenegi Yazba mmadụ ochendo n'uka na Nsụka high rank police officer eziwe nna mmadụ onume Kenegi n'uka na United Pioneer United Pioneer United Pioneer United Pioneer anyị na-agbaite ebu treasurer ezigbo mmadụ n'ebe aka na-edebela ego Cardinal Orinze onye nsọ n'ọka egwugwu ekene gị onye mmudo na anyị kenere gị Ikoke Nezilato Chief Security Agent Nigeria Limited egwu na-akpọite ebu Financial Secretary anyị Ogbokute ibe anyị na-edede ezigbo mmadụ ga-agwụwe Injinia Imo nwoke onye bụ Financial Secretary na Pioneer United Club yewe nke Nigeria Managing Director Shinshan Computer n'ọka Shinshan onye Ebonyi steeti mmọnwụ ekene gị na-alụkwa oyimatakata abụwa na anyị kenele gị egwu na-akpọite ezigbo mmadụ ka ọ bịakwuwe oyimunozo ndozi ike PRO
wee bahụba ibe anyị na-eme ebukakwa anyị nwere memba dị n'iche n'iche welu anyị na-alụ erige welu anyị na-alụ ọlụ anyị na-alụ ụbụba egwu na-akpọ ite provost anyị nke ịbụwa ye ndị na-emebe ọmụma na Pioneer United Club nke Nigeria niile ezigbo mmadụ Chukwudi Anene provost anyị onye dị mma n'azụ onye bite ọka haba agụkpụ ọgụ n'ọnụ na Pioneer Club ofu onye bụ ụzọ tube 1000 n'otu n'ọka nwoke onye na-eme n'ụwa ka esi emegele onye ara ebuwere m ka nna ewe ezi nwa m dalụ olu na anyị kere nwere gị ekene anyị gbọba ndị patron anyị ndị na-edozi ka ụlọ obi edozi vakọdụ na chief onye ka nwa nwụrụ ahụ igwe mmemme nwanọ fozuki ndụ ezi oyi nke ka ọdụ na chairman managing director Obites Real Estate and the property edu betronu na mmanwụ keneligi dalụwa hewe egwu na gog ndị betronu anyị erike ibeba na-eme ebuka egwu na-akpọ ntegwu chief disi na onye ebuchi nwa nwanyị eshem biya ngị ka anyị na-ebute welu onye na-alụ n'ụwa maka egweji akpọ ya nwanne ka na-etu aka ekpuchi ọnwa nwa na ofu mba ugwu aka ekpuchi ọnwa egwu akpọ ite petron ahụ igwe chief Paul Monde nwa ramalụbi ya dị agba ege n'ọdụ onye ka a na-etu ịnọ mgbe meli nwa na ofu ugwu ọba ịnọ mgbe melọdụ na-akpọ gị bịa egwugwu ekene gị egwu na-akpọ ite chief petron ahụ igwe chief onye ekpuchi nwa okwu ama one of our match ama one of ya eze dị n'aka Chukwu eze ọ dị n'aka Chukwu nke ka ọdụ na-ebutebu shaman yus ọkata ọka na-echi shaman yus ọka Pioneer ndị betron anyị biko chili na anyị gaba olu onye na-alụ n'ụwa nya ka Chukwu ji agozi onye agozi igbe ọ bụ na a na-eme eme petron na nọ ya nye enwe n'isi egwu na-akpọ ite ezi nwa m injinia ka na-ike bụ na m wee gwa ofisa na Pioneer United Club nke Nigeria niile onye owubuli ya egwu na m udo ezi nwa na anyị kenekwere ga-ebi ya okwu na mbalaga niile wee na-ewu nwa m aka na-edozi ibe egwu webe na-akpọ jenareto onye bụ aka na-enye ọkụ n'ọka ezigbo nwa m na anyị kenekwere gị na-alụ ewuwe egwu na-aga egwu na-akpọ itegwu former vice chairman anyị former vice chairman bịa igwe bụ ike mụ bịa ewuwe onye ka a na-etu nwa bụ nna ya n'ugbo
Club nke Nigeria niile. Egwu na-aga bọọlụ, onye dị mma ka egwu na-agba, ndị dị mma ka egwu na-ebute n'elu ụwa anyị nọ n'ime ya. Pioneer United Club ọkasị akasị klọb niile. Haba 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 egwu ekene Injinia Chinedu Akwaọzọ na anyị kenere gị. Injinia Chinedu Akwaọzọ bịa gbara igwe egwu. Memba Injinia Nwale nwanụ n'oge aka na-edozi ụgbọala, aka na-eme ụgbọala ahụ dị mma. Injinia Banabita ya ka iji eli n'elu, aka na-eme moto ọ dị mma. Ezigbo memba na anyị kene nwere gị daalụ. Ya egwe kenega memba ọba Christian ọgwụgwụ ọma ngwa memba onye ka a na-akpọ ọzọ mma gbara niile, onye ifite ọka egwugwu keneli gị network and the cable merchandise onye ka iji eli n'elu. Ezi nwa m amalebele chukwu gozie gị. Egwu na-akpọ ite memba ike ọhụrụ, memba ike ọhụrụ agbagide oyima agbagide onye ifite ọka bịa agbagide anụ nwere bụ igbo na-agbala ọsọ. Egwugwu ekene gị aka na-enye ịchọba ana dị mma n'ọka, ana niile dị na saịtị n'ọgbe n'oyima agbagide na-ebiwe eji eli. Nwa m onye ifite ọka bịa ogwu oyibo kpọrọ London ejent ya ka iji eli n'elu. Oyima agbagide onye ifite ọka weli ndidi maka ọnwụ nne gị na ọnwụ dị na-adịli n'elu. Egwu ekene gị egwu na-akpọ ite memba Kenneth Ozemena Kenneth Ozemena ezi nwa m ọ na-egwu kenere gị memba ọba Chairman Managing Director Kedito Integrated Service na Port Harcourt Rivers State. Nwata na-achọ nke ya field dealer, ezigbo nwa mmụọ na anyị United Pioneer, United Pioneer, you're my United Pioneer, United Pioneer. egwu na-akpọ ite memba ọ dị n'aka mmadụ oyima dị n'aka nwa
n'ihu haba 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 egwu na-echeta ndị dị mma na Pioneer United Club nke Nigeria niile egwu na-agba Intermember ọnụ Benedict ọnụ haba Mayor na Pioneer Captain Oil and Gas Nationwide Chairman Managing Director Akumu Holiday Inn Yabanye dị enwe amụli yenebe anya n'ugwu ọbago nwere isi ọnụ ezigbo nwa m ọ na-egwu kemeliki daalụgwa egwu na-aga oje ka na memba mmadụ abụchi okeke ọba ayaga na mba ukwu odogwu n'ebe tete nwa m ọja mba ukwu egwu ka iji eli n'enu eze egwu ebili Igbo niile ọlọgbalụọ na amụ elie na ayaga na mba ukwu eziokwu Chukwu gozie gị daalụkwa ewe egwu na-akpọ Intermember Ifeanyi nwa ife jiri ka memba Atiku na Timba bịa aka na-emebe Timba n'ụmụ ọgbọ aka ezigbo nwanne mmadụ gaa n'iru ewe egwu na-agba ikekwe memba ebere ogbonna memba dede nara Chukwu Trọbila na odu stadium n'ọka gị na chụlọnụgị daalụwa egwuwe mberede yiri dike mberede nwee ka eji amalite ha na-egwuwere m ka anyị gaa egwuwe egbe ejeli ije ga na Pioneer United Club of Nigeria niile ndị ama ama n'elu ndị ama ama na-emere nka na egwu ekene egwukwu bịariburu egwu na-agba ite n'Osopita memba n'Osopita na anya ekene gị mmanwụ bịaribịa gị ikuku ego na ama ọbịa niile bịa mgbe ego jiri dị na Pioneer senior driver onye ka a na-agba mgbe ego jiri dị na Pioneer senior driver mmanwụ na anyị kelere gị arụgwa Peter Dike egwu na-agba Intermember Chụpụ ụzọ nwosi na ọmụmụ bịa olu ego CEO Managing Director .4 họtelụ nke nwere isi ọnọdụ na Anambra niile Shidonu bịa gbalị Igbo ọ dị egwu na-eche gị anụ nwere obi Igbo na-agbalị ọsọ ihe bụ n'aka Onele wee nye mgbagwo bụ nke nwanne mmadụ daalụgwa egwu onye nwe .4 họtelụ ibe ọ bụ na ị chọrọ n'ime ya na anyị nwere bịawa were ọsọ weli ije bịalue ahịa ya egwu na-agba ite Oyibuchukwu na onye Bilibe memba mkpume na anọka mkpume n'ọka etu ekweli okwu onye mbudo ọkọka bịa Immigration Officer ị na-anyezikwa akwụkwọ eji eje obodo oyibo gị bụ aka na-agba akwụkwọ anyị ji eje obodo oyibo ezigbo nwa m na anyị kere ya ka m mkpume na anọka eze bụ ugbe n'ọka egwu na-agba ite Ikenna Okoye memba abụ nwa Echete nna
managing director Agumwe Chatanda Plug Industry Nigeria Limited Okaka Pioneer United Club Ibo Budi na church Ekuna appointed member One neck Obidi Webia member Nanko Communication TN Uzoka Plaza Noka Ezigbo Ngwabudo Delege aka na-eme pasifonu dị mma nwanne ka na-etu akilili wanụ na-agba igwe ọka ebugbe ekene gị nwanne mmadụ na alụgwa ewe aka na-eme fonu ọdịmma aka na-ele fonu ọgwụ gọvanọ ịchọrọ na fonu n'ọdịna gị abịa ego na-akpọ ite memba chukwu ozie nwa m Managing Director Didon Nigeria Limited Okaka Dealers on digital phone and the phone access one and they can have United Pioneer, United Pioneer, you're my United Pioneer, United Pioneer. Member did you get? Oh, woman, in a number of one night. The last on timber on the calibers. There's one member. Eguna by the book. Member chica. Yes, a one. Member chica is a one. Woji cement ya mok, woji road ya mok wanne mu. Lumo boka ki nwere isi ono, yewe na mumu kerelege dalugwa hewe. Egu na agbaiteku, wi gwedi moko ya member. Diya bi abala ya dodo. Odudu nwa na elia. Yali o egu ya gwelege. Shamanu managing director. Comfort, son na Roma Junction, Ebu Shaman, Amudo Village in Oka, Shaman, Omi Vesili Gana Yikari, Dikana Volumba, Ebu Shaman.